Didi, what we are there? We don't want them to stand here. Look, I will come. Watching. Huh? Yeah, nobody's inside the game now. Get me now. Back of this place. I'm not checking since. Guy, go control your this thing now. I'm still in. Go and control your light. Because this thing is too bright. It is too bright. Go and control your lights. How to go now? Put according to before it was too bright.
Okay. I'm looking for you. Tibia, where are you? Put the phone. I'm never more than okay. Thank you. I'm going to open my agency. Me and my voice. I'm not going to keep the sound of you know. Okay, and then now. Jesus Christ. Amen. N'ike na ọbara dị n'ime Jesus Christ. Amen. Nna anyị Chineke nke eluigwe imeela na mgbe awa dị akpa onye ukwu na ọbara eze ya n'ejike. Chineke o mee gị na mberede a ga-anọ ebe a n'ụbọchị taa ịgbakọ maka mama anyị ọ nwụghị ike mmadụ ọ bụ ike dị Jehova. Chineke anyị na-asị gị demoruga na ndọkwa n'aha Jizọs Kraịst. Onye nwe m Chineke lekwe di ya lekwe ụmụ ya lekwe ụmụnne niile lekwe ikwu na ibe lekwe ndomi ibe Jehova. Ahụ megasie ha obi Chineke ndị si n'ugwu ndị si na ndịda na-abịa Jehova ụkwụ ha ga-adị nkọ Chineke anyị na-asị gị Jehova lekwa ụmụ ya kwuchite ha mgbe a ga-emecha